Ka ọjị si wee baa uru n'ala Igbo, otu ahụ ka ọjị si nwee nsọ. Nwaanyị anaghị awa ọjị ebe nwoke nọ. Nwatakịrị anaghị awa ọjị ebe okenye nọ. Anaghị ekwukpo ọjị okwu. Anaghị ekwukpo ọjị okwu. Ọjị anaghị ada n'ala. A chọọ ịgọ ọjị, ọ daa n'ala, o gosiri na ihe ọjọọ ga-eme. A na-akwanyere ọjị nnukwute ugwu n'ala Igbo. Ọ bụrụ na ebubata ọjị ka a gọọ ọjị, nkata niile ga-akwụsị wee ruo mgbe a gọsịrị ọjị. Anaghị anyụ nsị n'ukwu ọjị, ukwu osisi ọjị. Nwaanyị anaghị arịkwa elu osisi ọjị. Ọ bụrụ na ọjị dagodu n'ala, ọ ga-akpọ nwatakịrị nwoke nọ ya nso, ọ bịa tụtara ya ọjị. Ị ma na a na-emecha ihe ndị a niile gbasara ọjị. Soro m ka anyị leba anya na ụdị maọbụ ibe ọjị. Ka emesịa.